Dịka a na-agbasi mbọ ike ịhụ na be anyị dị mma obibi ma dịkwazị ọcha, ndị kansụl Idemili South emerubego mmemme mkpocha na nsacha. Onye ndị aka ebe Amaka Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Na ha na n'agbanyeghị na ha na-azacha ma na-ekpocha ụlọ ha kwa ụbọchị kwa ụbọchị, mkpocha na nzacha nke ngwụsị ọnwa a akpọrọ sanitation n'ọnụ oyibo bụ nke pụrụ iche n'okpuru ọchịchị Idemmili South, dịka afịa niile, ụzọ niile na akụkụ niile bụ ebe mechiri emechi iji wee hụ na onye ọbụla sonyere. Enwekwere ndị ọrụ dịka ndị Red Cross officials, ndị Anambra State Waste Management Agency na ndị ọzọ dị iche iche, ndị na-ahụ na ihe ọbụla ekpopụtere na ekechiri ya ọnụ ma dọnyezie n'ụgbọala na-ebuga ya n'ebe a na-ekpofu afịfịa. Onye na-elekọta ya bụ okpuru ọchịchị, bụ Oliakụ Amaka Obi, na ndị otu ya gakwara n'ebe dị iche iche na-agwa ndị mmadụ mkpa ọ dị idebe gburugburu ha ọcha, ma sịkwazịa na mgbe ha na-eme nke a na ha ga-enweta Idemmili South nke dị ọcha na nke dịkwa mma obibi. Mgbe ọ na-agwazi ndị nta akụkọ okwu ka emesịrị ya bụ mkpocha na nzacha, Oliakụ Obi kwupụtara obi ụtọ ya nyere ndị Idemmili South dịka ha pụtara n'igwe wee gee ntị nyere ntụziaka ahụ nke Gọvanọ Soludo nyere n'ebe ọ gbadoro ụkwụ na adịmọcha, ma sịkwazịa na ha enwego ndị ha na ndị presidents general niile nọ na ya bụ okpuru ọchịchị ga na-agagharị ịhụ na ebe niile bụ ebe edebere ọcha. Onye president general nke Ọba, bụ Reverend Chris Emelie, sịrị na ha pụtara n'igwe ikpoche obodo ha, ịhụ na ekpochere ọwa mmiri na ebe niile dị iche iche ka obodo ha wee dị ọcha, ka ndị bikwa n'ime ya bụrụ ndụ na-enwe arụike. Onye asụama na-afụ maka ibupụ afịfịa si na ya bụ ndị okpuru ọchịchị na-eme ọfụma n'ihi na ụgbọ ala ha nke ha ji ebupụ ahịhịa site na ụtụtụ ruo na mgbede, na ha na-ebupụgide buga ya n'ebe ekwesịrị ka adọsa ahịhịa. N'okwu ha dị iche iche, ka Maazị Nzubechukwu Ibe, Ogechi Chike na Blessing Nweke, ndị ahụrụ mgbe ha na-azachasị ma na-ekpocha akụkụ niile dị na be ha, sịrị na ọ bụ ihe obi ụtọ dịrị ha ịhụ na ebe ha nọ na-adị ọcha, ma yọzịa ndị na-adịghị eme otu a ka ha kwụnyite ma were azịza ha zachaa ebe niile ka ọ dị ọcha, n'ihi na onye nwere arụike na-anọdebe Chukwu nso. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.